anyị a ka a na-akpọ Eze-Ana Ugochitubelu, onye Oraifite ka ọ bụ. Tonya Nze Eze-Ana Ugochitubelu. Unu n'anya ọnya wetara anyị whiteboard a. Whiteboard na-anọ. Nya wetara anyị whiteboard na-anọ. Sị anyị were na-agụ akwụkwọ. Gịnị ka unu ga-asị ya? Ngwa were ebere ụmụnta bata. Chineke were ebere ụmụnta bata. Gaza anyị ekpere. Na-akụ aka, na-akụ aka. Nna were ebere ụmụnta bata. Chinamemma were ebere ụmụnta bata. Gaza anyị ekpere. Chinamemma. Nna were ebere ụmụnta bata. Chinamemma were ebere ụmụnta bata. Gaza anyị ekpere. Chineke were ebere ụmụnta bata. Gaza anyị ekpere. Kedu ndị ga-ekpere ya ekpere n'agbanyeghị na anyị agbasaa n'akwụkwọ, maka ọ bụrụ na anyị agbasaghị akwụkwọ anyị karịrị ona. Ngwa pụta bịa wụsa ekpere n'isi dadi anyị ka Chineke nye ya ndụ ogologo ndụ na arụ isi ike. Mmadụ ole na-ekpe ekpere? Ngwa pụtanụ. Ngwa ekpere. Nna biko gọzie ebe ọ bụla o si mejọ ka gbaghara ọ bụ n'okwu ọnụ, ọ bụ n'ije, ọ bụ n'akparamagwa. Nna biko ebe ọ bụla o si mejọ ka gbaghara ya na eke, gbaghara ya n'ụlọ, gbaghara ya n'akụ, gbaghara ya n'akụ, wee sitụbara mbe niile. Nna ego o ji gote ya, nna ọ ga-abụ mmaji pụrụ mmaji sitụbara mbe nnebi. Akpa anyị ga-ete ka ọhịa wee sitụbara mbe nnebi. Nna na-ekwe fim nke ọ na-ama na ya eziokwu TV. Nna biko ana ya gị na-akpọtara ya ndị mmadụ ga na-ese ya enyere ya aka were n'iwe sitụbara mbe nnebi. Nna biko ana m ayọ gị gọzie ezinụlọ ya, chekwaba ezinụlọ wee sitụbara mbe nnebi. Ebe ọ bụla ọ ga-eje n'udo wee nata wee sitụbara mbe nnebi. Ndị aja mmụọ si na ọ ga-eje ebu bata ọma ndịrị onye a na mmadụ wee sitụbara mbe nnebi. Ndị na-aṅụ ọbara mmadụ ama mfịa wee sitụbara mbe nnebi. Ndị na-agba pin ama mfịa wee sitụbara mbe nnebi. Ahụ ọkụ mmụọ ha ọkụ mmadụ ama mba wee sitụbara mbe nnebi. Nkọta akụkọ ọjọọ n'isi a wee sitụbara mbe nnebi. Ikpere ka o rere. Chineke karịrị ka isi mee ka nna anyị a n'ebe a wee dị ndụ ruo n'ụbọchị taa. Chineke biko tikwa ya ndụ ka ọ na-aga n'ihu na-enwe nsogbu ọ bụla mgbe ahụ wee na-ebi. Chineke biko nekwa ihe o mere na anyị ma bụ nkịta biko na-achịrị ya mmaji kwuru mmaji gwa na wee na-ebi ebi. Nyekwuo ya ego na nke o nwere wee mee ka ego na TV ọ na-anọ mee ka ọ na-aga na-enwe nsogbu ọbụla ngwa na mgbe na-ebi ebi. Chineke biko onye ọbụla na-echere ya eche ọjọọ ahụ o mere ga na-achịrị ya mmaji kwuru mmaji gwa na mgbe na-ebi ebi. Onye ọbụla sị na ọ ma zụọ ma enwe ya zụọ